Ndewonu ndị na-ekiri, ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma ebe ọbụla nọ na-ekiri anyị. Ọ bụ nwanne unu nwaanyị Nwa-Ada Nnenna, Ada Igbo niile, Ada Afa Igbo Amaka. Anyị abịala n'izu ụka n'oge igirigi ihe ndị mere n'obodo anyị iwetara unu ọtụtụ akụkọ ihe ndị mere n'izu ụka. Ngwa ka anyị gaa n'ihu. Ihe a bụ isiokwu ndị anyị wetara n'izu ụka. Ndị uwe ojii nwụchiri nwa okorobịa ka o zuru igbe onyinye dị n'ụlọ ụka. O zuru ego ruru N620. A sụjuru iwu ụlọikpe nyere ha ịlaghachi n'ụlọ akwụkwọ ma mee mkpesa. Ndị gọọmenti etiti ekwupụtala nchegbu ha na-enwe gbasara ọjụjụ ihe oriri nke ndị Naịjirịa na mba ofesi. Ndị ọrụ nchekwa okporo ụzọ ya bụ Federal Road Safety Corps dị na Kogi kwuru na mmadụ 4 nwụrụ ebe mmadụ 6 merụrụ ahụ na ihe mberede nke okporo ụzọ mere na Kaba Lokoja, Abuja. Nwaanyị hapụrụ nwa ọ mụrụ ọhụrụ nke dị 1 ọnwa nye ya onye ya na ya nọ n'ụgbọala na steeti Anambra. Dịka esi kọọ akụkọ ahụ, nwaanyị ahụ nyefere nwa ahụ n'aka onye ya na ya nọ n'ụgbọala ma sị ya na ọ chọrọ ịga ịnyụ mamịrị, mana ihe karịrị awa 3 gara mana nwaanyị ahụ alaghachikwa. Ndị uwe ojii nke steeti ahụ malitere na-eme njegharị ịchọ nwaanyị ahụ. Ka ọ dị ugbu a, enwebeghị ihe a nụrụ na ihe metụtara nwaanyị ahụ. Ndị uwe ojii nwụchiri otu nwa okorobịa dị afọ 70 dinara nwa agbọghọbịa dị afọ 17 ma gbuo ya n'ụlọ ụka dị n'Ibadan na Oyo steeti. Ọ bụghị naanị na o dinara nwa ahụ, o dinakwara ya ma gbuo ya. Ị na-aga n'ihu na ndọrọ ndọrọ ọchịchị, Tinubu ebusala Adebanjo agha n'ihi nnabata ọ nabatara Peter Obi. Onye na-achọ ịbụ onye isi ala nke Naịjirịa n'afọ 2023 bụ Peter Obi emeela njem gaa na Kano gaa hụ Emir Kano kwupụta mmasị ya ịbụ onye isi ala nke afọ 2023. Ụmụ okorobịa anọgidela na-egosipụta nkwado ha nwere n'ebe Peter Obi nọ na njegharị nke ha kpọrọ njegharị nrubeisi, ya bụ Obedient Movement. Ugbu a ka anyị nabata Maazị CHUCKS UZOCHUKWU, onye bụ onye ndu nke Afa Igbo Amaka TV. Maazị CHUCKS UZOCHUKWU, nnọọ. Nwa-Ada Nnenna, daalụ. Ka ihe webu n'uche obi gị gbasara njegharị a ndị ntorobịa na-ejegharị nke ha kpọrọ njegharị nrubeisi, ya bụ Peter Obi Movement, ya na njem a Peter Obi mere ịga ịhụ onye emir bụ nke Kano, tinyekwara Adebanjo nnabata ọ nabatara Peter Obi. Ka ihe webu n'uche obi gị na ihe metụtara ihe ndị a? Nwa-Ada Nnenna imeela. Aga m ebido na okwu Tinubu kwuru ọ na-agwa Adebanjo. Ndị Igbo tụrụ ilu sị na amaka nwoke a dị na ụmụnne ya ma onye ọ bụ. Ileba anya, Adebanjo abụghị ụmụazị nke ise na ọ na-akwado Peter Obi, maka ọma o leela Tinubu mgbe o ji si ngabata n'obodo oyibo bịa chịa Lagos steeti rute n'ụbọchị tata ihe o mere Lagos steeti. O doola ya anya na edebe Tinubu, debe Atiku, debe Peter Obi, na Peter Obi bụ onye ga-azọpụta Naijiria n'ọnọdụ anyị nọ n'ime ya ugbu a. Peter Obi bụ onye ụmụ ntorobịa ha wepụtara bụ na-akwado, bụ onye ga-achị Naijiria ma nye anyị ihe anyị chọrọ. Ọ na-egosikwa na ngagharị ya na-agagharị ga-egosi ha na ọ bụrụ na atụ elekshọn na 2023 nwee ka esi gbarụọ mpụta nyawa elekshọn, rizọtụ ga-apụta na elekshọn ahụ, ọ ga-egosi na udo agaghị adị na Naijiria. Ụmụ ntorobịa akwadola kwụsị ike na Peter Obi bụ onye ga-achị Naijiria ọzọ. Ọ bụrụ na ịgbakọ ọgbaghara na-abata na APC ugbu a, ọ pụtara na enweghị onye na-aga ụka a ga-eweta tiri onye na-akpụ isi ala ka ọ chịa Naijiria n'ihe dịka ihe ndị APC na-eme? Ọ pụtara na enweghị onye anaghị eje ụka a ga-ewepụta si ka ọ nọnyere onye na-achọ ụka na-eje ụka ka a chịa Naijiria? Ọ bụrụ na isi Okeke biri, sikwa Mgbori biri. Ọ bụrụ na isi onye na-akpụ isi ala biri, sikwa na onye na-eje ụka ya biri. Maka ọchịchị onye tinye ọnụ ya bụ onye akwuo ewere nke ka mma wee mezie ya.
anyị kelere gị ebe ọ dị ukwuu n'ikwupụta ebumnobi gị. Ugbu a ị na-aga n'ihu na nka na ụzụ na ihe metụtara CHUCKS Foundation. Anyị anụla ọtụtụ ihe ndị ha mere ndị ntorobịa, nke n'izu ndị ntorobịa ihe ruru mmadụ 9,000 ma karịa. Ọ bụ ezigbo ihe. Ka ihe wee ebumnuche obi gị? Ọ bụrụ na ileba anya na ihe otu dị iche iche na-eme ihe amara nyegara ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa, na mbido na Williams Uchemba, ị na-anya hụ na ọtụtụ ụmụ nwanyị ezinụlọ bụ ndị ihe mberede dapụtara na-enweghị ike isi n'ebe ị na-anya ebe ha bi, ọ bụghị ebe mmadụ Chukwu kere dị mma ị na-ebi. Williams na-enyere ha aka, gbaa mbọ fụ na o wepụrụ ha ihe ebe debe ha n'ụlọ dịka ebe mmadụ ga-ebi. O nwere ihe ọzọ na-achọ ime na n'ọnwa Septemba gbaa 28 n'Enugu, gosiri na ọ na-achọ iweta ụmụ ntorobịa ka ọ kụziere ha ihe dị iche iche ga-enyere ha aka na ndụ ma gbaziere ha. Ị bịa na CHUCKS Foundation, ihe ahụ 10 CHUCKS Foundation ji na-enye ụmụ ntorobịa na ezinụlọ dị iche iche aka. Abịa n'ihe ndị niile bụ ndị si ma Ụmụahịa ma Lagos ma Abuja bụ ndị tinyegoro aka submit wetara business plan nọ ihe ka ha chọrọ ime dị iche iche. $5,000 bụ $5,000 bụ the star prize. Onye wepụtara ihe dị iche pụrụ iche n'ihe mmadụ niile a wetara bụ onye ga-ewin $5,000, mana a ga-enwe ndị ga-ewin $1,000, nwee ndị ga-ewin $2,000, nwee ndị ga-ewin $3,000. Ihe CHUCKS Foundation na-eme bụ ha na-create opportunity na-agbanwe ndụ ndị mmadụ dị iche iche n'obodo anyị bụ Naijiria. Ndewo Maazị Chukwudi, imele ebe o buru ibu. Obi dị anyị ụtọ maka ọtụtụ akụkọ ị kọrọ anyị na ihe amara ndị CHUCKS Foundation na-enye ọtụtụ enyemaka ndị CHUCKS Foundation na-enyere n'ọtụtụ ndị. Daalụ. Anyị abịala na njedebe nke igirigi ihe ndị mere n'obodo anyị n'izu ụka. Ụka bụkwa nwanne unu nwaanyị Nwa-Ada Nnenna. Biko nọrọnụ nke ọma na-eru n'izu ụka ọzọ mgbe anyị ga-ewetara unu ihe ndị mere eme n'obodo anyị bụ Naijiria n'oge igirigi ihe mere n'obodo anyị. Na-eru n'mgbe ahụ. Ndewo.